N'ịga n'ihu n'akụkọ anyị, ọtụtụ ụmụafọ Naịjirịa na-eti okokoko na-akpọ oku ka emechie ụlọọrụ bọọdụ na-ahụ maka ule eji aba mahadum bụ Jamb n'ihi ihe ịkpọ ụkwụ ụlọọrụ ahụ zutere ọdụ nso a mere ọtụtụ ndị mmadụ ji wee nwee ndaghachi azụ nakwazi amaghị wee mee n'ule ahụ ha chịkọbara bụ UTME nke metụtara ụmụakwụkwọ karịrị 300,000 ndị sitere Lagos yana steeti dum enwere na mpaghara South East ala Igbo. Ọ bụ nke a mere ụlọọrụ bọọdụ ahụ bụ Jamb ji wee gwakwa ụmụakwụkwọ ndị ahụ ka ha nọrọ ngwụcha izuụka anyị si na ya wee pụta wee chighe azụ legharịa ule ahụ n'agbanyeghị na nwere ndị nwere obi nkorapụ, ike ọgwụgwụ nakwazi oke ajụjụ banyere agamnihu nke ụlọọrụ Jamb. Onye nta aka anyị Queen Anịgbọgwụ nwetara ọnụ mmiri okwu ndị mmadụ banyere okwu ahụ akpụ n'ọnụ. Onye odeakwụkwọ nke Diocese ndị Anglican nke dị na Nnewi bụ Venerable Charles Nnaemeka oge ọ nọ na-ekwu okwu na ihe isiokwu Jamb mere ka amata na enweghị ụlọọrụ ọbụla na-ada enwe ihe mfiahụ na ya, ma kwukwezie na ọ tụrụ ndị mmadụ n'anya ka a ga na-esi akọ uduka akụkọ a n'obodo kịta. Ọ kọwara ihe dị otu a dị ka ihe na-ekwesịghị ekwesị n'ebe ụlọọrụ Jamb nọ, ma kwezie na ọ bụrụ na ha kpọrọ ya ihe mfiahụ na-afịa igwe omentomimo, kedu ihe kpatara o ji wee bụrụ sọ naanị otu ọnụkọ na ala anyị bụ Naịjirịa ka o mere. O kwupụtazikwara obi mwute ya nyegara ihe ụlọọrụ Jamb mere bụ nke o kwuru na enyeghọ ndị nne na nna ohere ọfụma ya nakwazi ụmụntakịrị dere ule ahụ ka ha wee kwado maka nlegharị ha ga-elegharị ule ahụ, ma kwukwezie na enwe ka mpụtara ya si wee pụta. Ọ makwara na a ga-enwe ụdị nsogbu enweburu na mbụ. O kwukwaziri na ihe kara onye rejistra Jamb mma bụ ọkammụta Ishak Oloyede bụ ka o mee ngwa ngwa rituo na ọkwa ahụ ọ nọ ma kwụsị ọrụ ya. Venerable Nnaemeka kwukwaziri na ọ ka mkpa ka ewepụ ule Jamb kpamkpam n'ihi na ihe ahụ ha chere na ha na-eme ndị mahadum na-eme ya karịa ha. Na ntụnye nke ya, onye prịnsịpal ụlọ akwụkwọ Community Secondary School Oko bụ Oriakụ Ifeọma Enekwechi bụ onye dere Jamb n'oge gboo kwuru na iwepụ ule Jamb abụghị ya ga-eweta ụsa na nsogbu na ya nakwa ihe iche aka mgba, ma kwezie na ọ ka mma ka ndị otu Jamb weghachite amụma ịdị na-eji akwụkwọ ede ya n'ihi na ọ ga-akacha mma maka na ala anyị bụ Naịjirịa abụbero ndị dị njikere ịgafe n'ọgbara ọhụrụ. Ọ dọkwara ndị ahụ na-achọ iwugharị odude WAEC nakwa NECO ka ọ bụrụ nke eji igwe ọgbara ọhụrụ ede ka ha gbakpim ma fụ na ihe mere ndị Jamb emeghọkwa ha n'afọ a ganye mgbe ala anyị bụ Naịjirịa dị nkwadobe ịgafe n'ọgbara ọhụrụ.